Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m ọnụ. Anyị alọghachila ọzọ n'izu ụka ịkọrọ na akụkọ ọhụrụ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'oru. Ọ dị mma, Papa. Ọtụtụ oge ndị gara aga n'ala ụmụ anụmanụ, e nwere otu ududo aha ya bụ Amansi nke bi n'obodo ahụ. Nwunye Amansi maka esi erimeri nke ọma, mana oge niile Amansi na-achọ ideta ọnụ nri ndị ọzọ siri n'obodo ahụ karịa nke nwunye ya. Otu ụbọchị, dịka nwunye ya malitere isi nri abalị, ududo ya bụ Amansi zọpụrụ ụkwụ ma gawa na nke enyi ya nwoke oke bekee. N'oge ahụ, oke bekee na-esi erimeri akwụkwọ ụgụ. A na-echeta onye akpịrị ogologo n'ụbọchị ọbụla ụtara ji dị ọtụtụ. Ọzọkwa, ọ bụ naanị onye iberibe na-ekwu na nri nwunye ya siri adịghị ụtọ. Oge ahụ ka enwe kpọkuru ya na ya batawa n'ụlọ ya n'ihi na ọ bụ ya na-esi agwa ahụ. Ma dịka agwa ahụ eghechabeghị, Amansi gwakwara ya ka ya kegide eriri ududo ya n'ite ya ma kegide otu n'ụkwụ ya